ọmụma nke m kekụziere ụmụ anyị ka esi asụ nakwa ka esi ede Igbo. Biko onye tupu asụsụ ya ihe ọ na-eme n'ụwa agwụkwala. Biko ọ ga-adị mma ọ bụrụ na onye ọbụla ewepụta ohere ya mụọ ihe ọmụmụ ndị a dịka a na-akụzi ya. Ọ ga-adị mma ebe ọbụla gakwara ajụọ gị ajụjụ gị saa ya ọfụma, obi adịkwana gị mma, dị ndị nwe gị mma. N'oge gara aga anyị mụrụ ọtụtụ isiokwu, mana ụbọchị gị taa anyị na-agide banyere n'isiokwu akpọrọ morpheme. Lekwa nsụbe ya. Ya bụ nsụbe pụtara spelling. Nsụbe ya n'asụsụ Igbo, lekwa ka esi asụbe ya na Bekee. Ọ bụ na ile na-agbọcha a sị na morpheme bụ irighiri mkpụrụ asụsụ ma ọ bụ mkpụrụ okwu kachasị nta ma nwee nghọta. Some authors in English language define morpheme as the smallest meaningful part of a word. Abanye gbasara morpheme, aga m enye gị ọmụmaatụ, mana ekere ya ụzọ abụọ. Ekere morpheme ụzọ abụọ. Nke mbụ bụ morpheme mkpụrụ onwe nakwa morpheme ndabe. Aga m edepụta akara ihu ya. Ọ bụ na ele chetakwa na akọwara m na ekere morpheme ụzọ abụọ. Nke mbụ bụ morpheme mkpụrụ onwe. Lekwa nkọwa ya. Nke abụọ bụ morpheme ndabe. Ọ bụ na ile dịka akpọrọ ya morpheme mkpụrụ onwe site n'aha ya, a sị na ọ bụ ụdị morpheme nke pụrụ ịkwụ naanị ya ma nwee nghọta zuru oke. Lekwa ọmụmaatụ. Enwere ewu. Anaghị gbasara morpheme mkpụrụ okwu a dịka ọ bụ nke mkpụrụ onwe, aga eke ya karịa nke a. Ọ bụrụ na ile anya ebe a, enwere ewu. Ewu pụtara goat n'asụsụ Bekee. Ọ bụrụ na iwepụ ihe dị otu a, enwe ewu, onwe ihe ọbụla pụtara n'asụsụ Igbo. Dekwa ya. Enwere ọmụmaatụ ọzọ, ụlọ. Abịakwa na nke Bekee, as not the smallest meaningful part of a word, it cannot be further divided. Enwere ọmụmaatụ goat. Ọ bụrụ na ile ihe a, nke a bụ otu mkpụrụ okwu. It's a word and it's a name of an animal. Ọ bụrụ na iwepụ G a, if this G is removed, this means nothing. Otu akwa dị na ụlọ, which is house. Enwere oke, which is rat. Nke a bụ ihe gbasara morpheme mkpụrụ okwu. Anyị ga-eleba anya na morpheme ndabe nke bụ nke abụọ ya. Ọ bụrụ na ele dịka ndepụtara na agba ọcha, akọwala m nke bụ morpheme mkpụrụ onwe. Nke abụọ ya bụ morpheme ndabe. Dịka akpọrọ ya, nke a bụ ụdị morpheme na-anaghị akwụ naanị ha nghọta ha ezughị oke, kama ha na-adabere na mkpụrụ asụsụ ndị ọzọ tupu nghọta ha ezuo oke. Mana mkpanye gbasara na morpheme ndabe, enwere ya ụzọ atọ, maọbụ ka isi na-ekere ya ụzọ atọ. Ụzọ atọ ekere ya bụ ndị a. Nke mbụ bụ morpheme nganihu, prefix. Enwere morpheme nọ n'etiti, interfix, ebe nwee morpheme nsonaazụ, suffix. Ana m ịkọwa ụzọ atọ a ekere morpheme ndabe ka anyị nwee ike ghọta ya. Mbọ m ga gị depụta ya.
dịka m depụtara, cheta na akwara gị na-ekere mọfin dabe ụzọ atọ. Nke mbụ bụ mọfin ganihu. Chetakwa na ndị a na-agbakwunye ha n'okwu iji nye ya nghọta. Nke mbụ bụ mọfin ganihu. Nke a bụ ụdị mọfin dabe a na-agbakwunye n'ihu okwu iji nweta nghọta ya. Dịkwa ịmatụ ha ọmụmatụ. Enwere eri, nke a nọ n'ihu, nke abụọ bụ mọfin nọ n'ihu, nke abụọ bụ mọfin nọ n'ihu. Enwere agbakwunyere eri, enweta eri, to eat. Enwere nke abụọ bụ mọfin nọ n'ihu, agbakwunyere egwu. Enwere igwu, to kill. Enwere nke a agbakwunyere mụ, enweta ịmụ, to learn. Ugbu a anyị na-aga ileba anya na mọfin nọ n'etiti. Ọ bụrụ na ele anya nke abụọ, chọta na ihe a na-akpọ bụ mọfin ndabe. Agwara m gị na ekere ụzọ atọ. Nke abụọ ya bụ mọfin nọ n'etiti. Nke a bụ ụdị mọfin ndabe nke a na-agbakwunye n'etiti mkpụrụ okwu. Otu isi aghọta nke bụ mọfin nọ n'etiti, ọ bụrụ na ile anya na ọmụmatụ a, ị ga-eke mkpụrụ okwu ọ nọ n'ime ya ụzọ abụọ na nhataha. Nhataha bụ ịtụtụ equal parts. Ike mkpụrụ okwu ahụ ọ nọ n'ime ya ụzọ abụọ na nhataha. Ị ga-ahụ otu mkpụrụ asụsụ nke nọ n'etiti mkpụrụ okwu ahụ, ọ bụ ya bụ mọfin nọ n'etiti. Lekwa ọmụmatụ. Ọ bụrụ na ele ọmụmatụ, ọ ga-ahụ ede. Mgbakwunye ahụ mgbakwunye plus sign, a na-akpọ ya mgbakwunye. Ịgbakwunye ya mee gbakwunye ya ede. Ọ bụrụ na ile anya ha bụ otu abụọ atọ, otu abụọ atọ. Lee nke nọ ha n'etiti. Enwe gịnị? Edemede, nke bụ right n'asụsụ Bekee. Cheta na nsị gị otu si amata nke bụ mọfin nọ n'etiti. Ị ga-eke mkpụrụ okwu ahụ ụzọ abụọ na nhataha ịtụtụ equal parts. O nwere nke ga-anọ n'etiti ya, ọ bụ mọfin nọ n'etiti. Enwere ọmụmatụ ede, gbakwunye ya mee gbakwunye ya ede, nwee gịnị? Edemede. Enwere agụ, gbakwunye ya mee gbakwunye agụ ọzọ, gị nwee gịnị? Agụmagụ. Agụmagụ na Bekee bụ literature. Dekwa ya ka m pụtara ebe a. Enwere egwu, gbakwunye ya ri, ya ri, arị. Gị gbakwunye ya egwu, enwe gịnị? Egwuregwu. Nke a bụ ihe gbasara mọfin gịnị nọ n'etiti. Enwere nke ọzọ, nke ikpeazụ ya bụ mọfin nsonaazụ. Mọfin nsonaazụ dịka aha ya, ị ga-ekwesịrị ma ọ bụ na nke a nọ n'etiti, nke a anọ n'ihu. Nke a ị ga-amata na nke a ga-anọ n'azụ. Nke a bụ ụdị mọfin ndabe nke a na-agbakwunye n'azụ okwu iji nye ya nghọta zuru oke. Enwere ọjọọ, agbakwunye ya enwe gịnị? Ọjọọ. Abịa na ọmụmatụ nke a, enwere ga, agbakwunyere enwe gịnị? Garị. Enwere nke ọzọ ta, ịgbakwunye ya nghọta ya eziokwu, ya bụ gịnị? Taa. Abịa na ọmụmatụ nke ikpeazụ, enwere la, ịgbakwunye ya enweta gịnị? La, go. Ebe a ka m ga-akwụsị. Chetakwa na m akọwara mọfin dịka ihe mkpụrụ asụsụ dịka senta maọbụ mkpụrụ okwu, mkpụrụ ịnọ n'anya nwee gịnị? Nghọta. Akọwara m gị na ekere mọfin ụzọ abụọ. Ekere mọfin ụzọ abụọ. Ụzọ abụọ ha ekere bụ mọfin mkpụrụ onwe na nke ndabe. Abịa na nke mkpụrụ onwe, ọ chọghị enyemaka ọbụla iji nwee nghọta. Enye m ọmụmatụ dịka ewu na gịnị? Ụlọ, ihe ndị ọzọ. Akọwara m gị na nke abụọ ya bụ gịnị? Mọfin ndabe. Agwara m gị na mọfin ndabe bụ mkpụrụ
mkpụrụ okwu ndị a, mkpụrụ asụsụ ndị ahụ na-adabere na mkpụrụ okwu tupu nghọta ya enweghị ezuo gịnị oke. Agwara gị na ekere morpheme ga-abịa ụzọ atọ. Ụzọ atọ ahụ ekere bụ morpheme ga n'ihu, which is prefix. Enwere morpheme nọ n'etiti, interfix. Enwere morpheme so n'azụ. Akọwala ihe bụ morpheme ga n'ihu, kọwaa nke bụ morpheme nọ n'etiti, kọwaakwa nke so n'azụ, lekwa ọmụmatụ ha. Ma o nwee ihe ọzọ, ghọta ọmụmatụ. N'ihi ọ bụrụ na ịmata ọmụmatụ, cheta na nke a na-anọ n'ihu, eri, nke a na-anọ n'etiti, lekwa ya. Abịa weta ndị nke na-anọ gịnị n'azụ. Ebe a ka anyị ga-akwụsị n'ụbọchị nke taa. Biko echefukwala ịjụ ajụjụ ebe gbagojuru anya, echefukwala na ịkwado ọgbakọ n'ihi ha na-emepụkwagara n'ịta. Ndewo. Igbo nwere mmadụ, Igbo nwere mmadụ, Igbo landị nwere mmadụ. Ndị be anyị ndị na-ege ntị, ekelela m unu. Biko unu ewela iwe, n'ebe a ka anyị ga-achịkọlata ihe ọmụmụ anyị nke ụbọchị taa n'isi njedebe. O kwere m ghọta, ejikwa m aka na o nwere ọtụtụ ihe ị mụtarala kemgbe anyị malitere Igbo nwere mmadụ. O nwego ọtụtụ ihe ị mụtarala. Ọ bụrụ na ịmụtabeghị ka esi asụ asụsụ, ịmụtago ka esi ede ede. Ọ bụrụ na ịmụtabeghị ka esi ede ede, ịmụtago ka esi agụ agụ. Ya bụrụ na ịmụtabeghị ka esi agụ agụ, ịmụtago ka esi atụ ilulu Igbo. Atụọ ma ịmụtabeghị ma ka esi akọwa. Ihe dị iche iche ka anyị na-eme n'Igbo nwere mmadụ. Anyị na-akụzi ka esi esi nri. We teach people how to cook our Igbo food because our food is so special. So nke a mere anyị ji họpụta Igbo nwere mmadụ. Igbo nwere mmadụ wee platform ị ga-erite uru na ya. Ihe anyị ji wepụta ya wụ kamgbe anyị malitere, ihe ahụ 2 months anyị malitere our group na Facebook. Mana ihe dị iche iche, ihe ịrịba ama dị iche iche na-eme, ihe ọtụtụ ihe dị iche iche. Anyị na-enweta ozi ekene from America, from UK, from Canada, from Nigeria, from Cameroon, from African countries, South Africa. Anyị na-enweta ozi ekene dị iche iche. N'ihi ihe anyị na-eme, uru dị ya. Onye si na uru adịghị ya, ya kwuo nunu na ya kwuo nu. Asụsụ Igbo na-acha ịla ala. Anyị na-eburu asụsụ Igbo na-ebutere unu n'ụlọ unu. Ọ na-efu anyị ego, na-efu anyị ihe niile, mana anyị achọghị ịma. Anyị chọrọ ime ka onye ọbụla mụta ka esi asụ Igbo. Onwe onye anyị na-arịọ ya nye anyị ego, anyị na-arịọ gị nye anyị ego. Mana ịchọkwa inye anyị ego, gị nye anyị ego, anyị ga-anabata. Mana itinye ego ọbụla itinyere, mana na ego ọbụla itinyere ga-agara gị ozi ikwotinye ya. Ọ ihe anyị na-eme. Ile anya ha anyị na-eme ya site n'obi anyị. Onye ọbụla volunteer onwe ya iji mee ka ụmụaka be anyị, ụmụaka anyị niile mụta asụsụ Igbo. Ma gwago, ọtụtụ ụmụaka be anyị amụrụ n'ala Igbo, n'ọtụ ndị amụrụ n'ụzọ ije, ndị amụrụ n'ala Igbo gọgọ anaghị asụ Igbo. Ha na-asụgodi Igbo, ha na-asụ Igbo because ha nọ n'environment nke a na-asụ Igbo. Mana idezie ede ha gụọ, nwanne chọọchị agbasa aka awụọ. Idezie dị Igbo ede sị ha gụọ ya agụọ, ọ sị ha dee ede, nsogbu adị. Ịghọtago? So ọya nke a mere anyị ji were Igbo, asụsụ Igbo, were opportunity a butere gị na your phone. Every Fridays, izu ọbala ise n'izu wụ Fridays in the evening ka anyị na-eme upload this Igbo class. Ya wụrụ na ị nwere mmasị ịmụ asụsụ Igbo, ịmụ ka esi ede ede, mụọ ka esi agụ agụ. Ịghọtala? Ọ bụrụ na ị nwere mmasị a, biko zitere anyị ozi na this video n'okpuru ya, gị degara anyị, gwa anyị na ị nwere mmasị. Anyị na-ayọkwana gị ka ị bịa soro anyị bata n'Igbo nwere mmadụ worldwide. Echekwala na ihe anyị na-eme onwe uru dị anyị. Kemgbe anyị malitere ihe a, o nwere ọtụtụ ndị ọzọ ndị ṅomirile na ihe anyị na-eme. Ụfọdụ amalitela Igbo class teaching, Igbo language teaching na-eme na ya. Ọhịa anyị tụga anya ya. Isi n'elu na-eme, m si n'ala na-eme. Ndị nọ n'etiti anya aja amụọ ha. Before you know it, ha amụta. Na-eme na ya. Biko, ọ bụrụ na ị chọrọ ịkwado anyị site n'ego, kpọtụrụ anyị. Ya kwara na ị chọrọ ịkwado anyị site n'okwu agbamume, kpọtụrụ anyị. Ya kwara na ị chọrọ ịkwado anyị n'ụzọ dị iche iche, otu ọ bụla isi ịkwado anyị, biko anyị ga-anabata gị. Onye nwe anyị